Galilee, eze kingdom n'Eshia. Anọ m na kingdom, ana m edwell. Agwa m na onye nwe data ga-afụ m n'anya. Ị na-enwe data, Eshia wụ maka gị nwa. Ọ ga-adịrị ndị na-atụsa atụsa mma, ọ ga-adịrị ndị na-achị achị ya mma, ndị na-efolo efolo, ọ ga-adịrị ha mma. Echefule na ọ wụ ụtọ ka atọ ọtọtọ ife dị mma. Anọ m na Bethlehem, yes, I'm going on again. Go and nweta the ambience. Obodo Amafọ. Paul, how are you? Yes, I'm here in garden. I'm enjoying. I love to visit here. Yes, ọ ga-adịrị ha mma. Yes, ndị obodo si m kọọ. Ka ị hụrụ ndị eji decorate a kingdom, iyo iyo. Ka ị hụrụ ụmụ kpọọ, nweta ụmụazị na-aka ike bem bem bem. Yes, ọ na-ewute ha. Onye nwere data ga-ahụ n'anya. Yes, obodo Amafọ. Ihe ịhụnanya. Izumuo, ị nwetara m ndị nọ n'okpuru asọrọ ọkụ. Ọnwa ndị nke na-egwu mmiri n'okpuru iyi. Ị nwetara m ha. Ihe a na-eme ihe decoration. Ị nweta m ndị nke ji love ebi. Ị nweta m ndị nke ji love ebi. Ọ ga-adịrị ha mma. Ị nweta m ndị nke aka nri. Onye nwe data ga-afụ n'anya. Ị na-enwe data, ọwụ maka gị nwa. Ị nweta m your back ka ha fụ otu kingdom dị. Kingdom Amafọ. Iyo ogbe. Taa nwa ọgbọgụ bịara abịa. Yes. Abịara m, aga m ebe ka oke ọnụ. Ha nwa ji Manila mere m guy. Eji m Bethlehem emere ha guy. Yes. Ha nwa ji Angeles eko. Mụnwa ji ịkpa m eko. Ọ ga-adịrị ha mma. Ọ ga-adịrị ha mma, ndị na-efolo efolo, ndị na-achị achị a, ndị na-atụsa atụsa. Gbe nweta aka nri, nweta aka ekpe. Obodo Amafọ, obodo Wiyo, chego onye ga-abụ your true love outside a ka ọ nọ. Agwa m na one day na Edina North ga-ebu m. Unu eche ọ na-ewe egwuregwu. A ma emega ya, Edina North ebuo m. Oge na-adịghị anya, n'oge na-adịghị anya, oge ga-adị mgbe a ga-eti ihu m na billboard. Oge a ga-eti ihu nwa ọgbọgụ na billboard, mgbasa aka ese mụ. Ịlawa alawa n'ama ụlọ, ọ bụ nwa ọgbọgụ ka ị ga-afụ. Ị pụtawa apụtawa fụọ, ọ bụ m ka ị ga-afụ. Ọ ga na-epen ha. Ọnwụ na na-emeji amụọ ma video na-agba gị agba na ahụ, na-epen gị, ọ ga na-epen gị maka onwe ihe m mere gị. Ama m onye iwu n'oge mbụ. Ọ na TikTok ka m pụtara ịhụ m. Yes, ọ kwesịghị ịdị na-epen gị. Nna akịrị ọmị kụpụrụ m, nna atụ ụgba kụpụrụ m. Ata m ahụ ahụ m ugbulogbo, afọ m ajambadi na-eko ka m na-agwa gị ihe a. Afụ m Kogi. Yes, ọ Calabar ka m na-afụbe. Ọ ga-adịrị ụnụ mma. Obodo Amafọ gboo, nweta m side a, ebe si ga-ewi, ebe nke nta na-agbapụta. Yes, kingdom Amafọ. Agwa m ha na ama ahụ n'anya. Iyo obodo mara mma. Akpagharịa ha, akpagharịa, akpagharịa ha, akpagharịa. Ihe ahụrụ na Galili buru ibu, ihe ahụrụ na Bethlehem buru ibu. Whoa, the city is so sweet. I want to go and see the ambience of this side. Will I cross here? Going? I'm a tissue m na mmiri. Ị gakwa na Bethlehem, awụ ihe ụmụazị o. Amara, amara ka m emeli ya. Akwụ m ụgwọ ya. Ya, kpo, ya. Ọ ga-adịrị ụnụ mma. Wụrụwa n'anya. Onye nwere data ga-afụ m n'anya. Ị na-enwe data, ebe awụ maka gị nwa. Ị na-enwe data, nwa ọgbọgọ si na ọwụ maka gị nwa. Ihe anyị gbara ngala ọnụ. Anyị gbara ngala ọnụ. Abịara m ya mara ụnụ mma. Akụbig na mkpọ fa, BOG fa, oporo fa. Yes, achịdị fa. Yes, Chief Colonel Akụ abata ihe ọma ka isi bịa. Yes, ya mara ụnụ mma. Ịma Peoples fa, the Benin fa, the Fatima fa, ya mara ụnụ mma. Akpaka ego fa, Thailand ka o si awụrụ anya. Urubọnchị fa, ọ ga-adịrị ụnụ mma. Ana m na kingdom akpọ tax collector, onye ego Malaysia. Ana m na kingdom akpọ Chibueze, Canada ka o si awụrụ anya. Ọ ga-adịrị ya mma. Mba anọ ka o si bịa. Anọ m na kingdom akpọ Ike Billion, son of Russia. Ya dịrị gị mma, onye nke m, ọya aka m o ji nnukwu ego eme ọgọ. Eze kingdom si ya mara gị mma. Onye nweta dị Bethlehem, nweta ụmụazị kingdom, ụmụazị eji chọọ iyo mma, ụmụazị eji decorate ha decorate. Po, how are you? Ya sege ya, po ya, ya good ya. How are you? Enjoying the city? Yeah, how are you? You sing, you sing, you people sing apate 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 song for me. Obodo Amafọ mụ bịara abịa. Ndị nke country si mbụ ụnụ hụ ndị ala m agakwuru ụmụ ndị ọcha. You know apate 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 apate. Aha aha, taa abịara m abịa. Nwa ọgbọ gị bịara abịa. Onye nwere data ga-afụ na anyị na-enwe data ọya los. Yes, I tell you people, maganda maganda maganda. Maganda, yeah, maganda na you, maganda, maganda. What is that again? Ụnụ agala ịwa m isi. Ha ebu m echi a n'isi mgbe mụ na onwe na-agba jiji. Onye ọbụla na-enyebe m ọrụ ịka na adat adatụla, were ọrụ gị nye anya. Mme na ndị ọcha gbara gaji n'okirikiri masị nke na wụrụ anya obodo amafọ. I'm happy, I'm happy. Anytime I'm here, I'm happy. Nke a karị Mama Kuriba ka ihe Tayana, Tayana. Yes, ebu m echi a n'isi ya mara ụnụ mma. One love, peace out. I'm happy, I'm happy. Yeah, I'm happy. Global nwa ọgbọgụ. Yeah, I'm happy. One love. Onye nwere data ya lee ya, share ya, tụsaa.